ebe esi na-apụta na ụwa asọ ndị Igbo kwuru ego n'anya na ndị Igbo kwuru ego n'anya bụ na ya biko eziokwu ndị Igbo kwuru n'anya ihe ọ bụla ndị keke njem ma paụnd ma dọlas ma yie ha wetara ndị Igbo ọsọ ọ ka zụta na anyị gara na emume ime harvest nke ndị Holy Family buru ego ka ego ha wetu aka ọgwụgwọ ọsọ ka anyị nwee ike ịmepụta ife tụpụtara ya ụlọ nsọ tụpụtara ego na anyị kwadoro ego ya wesịpịtol onye ahụ ya mere na mbụ ndụ mmiri ịlụ azụ ihe a na azụ ọmụ ha ọ ya na anyị mma ha adịghị na anyị mma ha adịghị mara eke ya na amaghị oyi ọ ga-adịghị mma na ife ọbụla ọ na-eme ihe ma ọ na-aga ya onye si ihu na-eri n'ọdụ ma ọ na-eri anya azụ na ndị ọrụ mmiri afọ esi ya na-agbara osi ọdụ ya na-atụ mgbe ihu elu ụrụ ọ ga-akpọnwụ maka adịghị mma ndị na-agbata oyi Chineke na-agbata oyi onye dị na amamife ka o nyere ndị izizi saa Chineke iwe na-akụkọ ọrụ na ya but that's not true. You know, what do you want? Yeah, go see. Go see that I am even. We are going to. My I am the country of the okay, the master of the Gucci. How are you fixing? But yes, I'm going to be there. Oh, the man, even that he gave woman. Oh, the man, even that he gave woman. Yes, every time I do it, they're going to have it right now. Hey, good night, baby. What is coming, baby? Hey, it's one to back out. When I say, give a boom, come to pay. Ọjà ìlú àyàmọ̀lú ọ̀yọ́ ọ̀pọ̀lọpọ̀ ìgbé ìdáyé ìgbéyà ìgbé ìdáyé àlú àtúkú díkò ìbá àyàwó tó ẹ̀ máa gbogbo jù ẹ̀ ẹ̀ sọ̀rọ̀ ìgbé ọ̀pọ̀ ìgbé ọ̀pọ̀ ọ̀sán wọn ìgbé báyìí ẹ̀ mọ̀ sí ọ ní ìgbà say, I know, so when I should come to, if I am here, history joke, I am people I everybody knows. I don't know you. If I am there, I know. How much I agree. We're looking at 9 million. Upon organ back to the life. Like my brother also at 25 years. So when I come out, people, when I stand there, when I give you up, or people, when I find the some people belong on the head, chairman. So, if that's our award here today, 500,000 naira.